Ịtọ, ịbụọ, otu. Aka ekpe, aka nri. Aka nri. Ise, ịnọ, ịtọ, ịbụọ, aka ekpe. Woo! Na-emegharị ọlụgwọ ọfụma. Ekwekwana ka akwara gị nwụọ. Maka na ndụ bụ isi. Maka na Onye nwere ahụike bụ onye ga-akụ, ga-akọ ugbo, ma ọkwa nka, ma o mee ihe ndị ọzọ eji mara ndị Igbo. Ọnyanwa ka anyị ji ekwu na ndụ bụ isi. Ndụ bụ isi. Ahụike bụ ihe bara uru. Mmegharị arụ na-eme mmadụ enwe ahụike. Ndị Igbo maara nke a, ya kpatara anyị ji na-egosipụta na mmegharị arụ dị mkpa ka mmadụ nwee ahụike, maka na onye nwere ahụike ga-enwe ike ọ ga-eji wee chụta ego ọ ga-eji hazie ezinụlọ ya, maka na ndụ bụ isi. Ise, ịnọ, ịtọ, ịbụọ, otu. Ya, ilu. Ilu. Ilu gị. Azụ. Ilu gị. Ilu. Ise, ịnọ, ịtọ, otu. Ya. Ụmụ. Wenye ya elu ọfụma to get your hip joints. Akwara ukwu gị. Gbanye your hand on your waist. Gbanye aka n'ukwu gị. Artist. Ka aka gị dị n'ukwu gị. Anyị agbada. Anyị down. Chest out. Onye olu gị elu. Ehu na ehu gị na-eme exercise a. Maka azụ gị. Ka onye n'aka ka azụ gị na-agbatị ọfụma. Ise, ịnọ, ịtọ, otu. Oya. Move it. Your hands up. Na-emegharị ahụ. Maka na ndụ bụ isi. Onye nwere ahụike nwere agamniru. Onye nwere ahụike ga-apụ ga chọta ihe ọ ga-eri. Ọ bụ ahụike bụ isi, ya kpatara anyị ji ekwu na ndụ bụ isi. Imegharị arụ na-eweta ahụike. Ọnya bụ ya anyị na-egosipụta na ndị Igbo maara ka esi emegharị arụ. Imegharị arụ n'ụtụtụ, akwara gị niile agbatịa, i nwee ike pụọ ga chọta ihe ị ga-eri. Ndewo. Ise. Isi gị ga-agbadata n'aka nri gị. Gbatịkwa ụkwụ gị agbatị dịka isi eme nke a. Na-asụcha ebe onwe gị, na-agbatị onwe gị ọfụma. Ise, ịnọ, ịtọ, ịbụọ, ọkwa. Na-emegharị aka gị. Na-emegharị alụ, na-emegharị alụ. Gị bụ nwoke, gị bụ nwaanyị, megharịba alụ. Anọzi na n'ihe onyonyo mgbe niile. Eziokwu ka i kwuru. Ihe na-emegharị ahụ, ọ na-ebute ọbara mgbali elu, ọ na-ebute ọrịa shuga. Ihe ọ na-eme, ihe ọjọọ na-eme erika. Ya ka anyị jisi ndị Igbo be anyị binyenụ ka anyị megharịa ahụ n'oge ahụ erugo. Eziokwu ka ị na-ekwu. Anyị ga-atụ ilu. Ngwa, let's go. Ilu gị. Ilu. Azụ. Ejighị ihe ọjọọ mara ndị Igbo. Ihe ọma ka anyị na-eme. Maka Igbo amaka. Ilu. Azụ. Ngwakwa, anyị gaa aka nri ugboro ịbụọ, anyị aga aka ekpe ugboro ịbụọ. One, two, three, four, five. Ngwa. Anyị mụta. Your step. Let's go. Warming up. Ise, ịnọ, ịbụọ, otu. This way. Kick it. Kick it. Jide nwanne gị aka, si ya bilie ka anyị mebe exercise, ka anyị megharịba ahụ. Ọbụrụkwa ise, ịnọ, ịtọ, ịbụọ, otu, nwụọ. Anyị apụọ, anyị apụọ. Exercise na-asọkwa ụsọ. Mmegharị ahụ na-amaka. Ọ na-eme gị gbasi ike. Eziokwu ka ị Ọ na-ekwu. na-achụ nyanya. Ọ eziokwu. Nka dara ada n'oge. Ọ na-eme ihe niile dị mma. Ọbara na-agaghị aga n'ahụ. Ọya mgbali elu yara afọ.